Igbo bụ ibe ekelekwa m ụlọ ka m kwa nwanne ụlọ nwoke onye mgbasa ozi ịmago ifo anyị ekwe na okwu ebina anụnwa na abazi ebe ọ na-kwesịghị ịba olu ego ndị o kwesịghị ịlụ ntị na ndị ma na ihe ndị mmadụ bidogo tiwe ọnụ na ya tiwe ọnụ na ya wee ihe o bute ha mkpali obute ekwuru obute ịnala mmadụ ndụ ya n'ike. Ndị arọ ndị izu ọgụ apụtago wee chie akwa ọkụkọ warning dọọ ya aka na ntị si ọma ka o si ekwu ya kpọzi na ha afa ma zikwa nụ ya ozi arọ ndị izu ọgụ be ha si ka ezi nya bụ akwa maka na o ji nwata wee nye aka elu o ya ewetu aka ya. Ịma na ndị arọ ndị izu ọgụ ejighị ike apụta ịma ihe ha na odumeje dịelu mgbe ahụ ntago so nwa perikome na nwa na-akpọ ihe ka na-enyochi anya amụchabeghị m na nwa ya ka ọ bụghị nwa ka m si wee na-afụ nwa ahụ nye na perikome nwere ịghọtago onwe ka o si dị mana ewepụtabeghị m oge m si ka m nyochaa ya na ka m dị shọ ihe m na-ekwu na ọnwụnwa ya bụ na ọ bụ na ka m si fụ ha na-abụ etu a ka ha dị ịghọtago so a wee pụta wee na-adọ aka na ntị wee na-asị ya ya hapụ ka o ji ọ bụghị m nwekwa unu na-afụ dị vidiyo ka o si ekwu ya unu na-afụ ya ka o si adọ ya aka na ntị okwu katọla okwu na-ajụzikwa na ụdị ndị a nọcha mana odogwu gba nkịtị dịka ọ na ọnwa ha ihe ọ na-ekwu mana ihe agụ ji eme ebube ka dị ya na mbọ so na-enye vidiyo ka unu fụ aka na ntị ọ dọla akwa mana ihe okwukwalụ dị iche iche na ihe okwukwa anụ mmụọ sisizie ya maka ụbọchị nta achụọ na nwere nchi ngwana enene Igbo mmanụ izọgụ na emekwezuonu ndebe ahịa ụmụ afefe perikome nwata toro na ngada nna ya oche anụ tunu ndebe ahịa na ọ na-eme oke ekwekọ n'obodo aṅama ntị ndị mmadụ ajụ ya na-akụ magịrị ka ekwekwa akụrụ maka na ọ na-eme ekwekọcha ma agba Igbo mụrụ ụzọ m ọzọ gere m ntị n'onu ka nkọrụ na akọ na-akọ ka eji agba ma were ya na-amụta ihe ọkwa n'ebe nna m na-akọrọ m akọ ka esi awụ mbụba n'elu ụwa ka ọ nọ wee gwa m na a na-agba mbụba agba na anaghị aza mbụba n'ọnụ nna m na-eme ka o doo m anya na ije mbụba ụkwụ egba mbụba n'obodo ma ọ na otoru ha ịgba mbụba ndị gbara mbụba ruo were ka akọ ka esi agba mbụba n'eziokwu Igbo mụrụ ụzọ m ọzọ ọkwa n'ọnọdụ ịgba mbụba ya na ịza mbụba n'obodo ka nwata dibịa si na ya ji akwa ọkụkọ wee tiwe akị na n'ọba nke anyị na-amaghị mgbe o mere nke ahụ n'obodo ji wee n'iwe ebune mmụọ n'ọnọdụ dike ndikerere na-ekwu na onye dị ike n'obodo na ya bịa tọrọ ya wee ebune ka ya were 5 million naira n'ahịa aka n'ihi na ya wụ dibịa nwere ọgwụ nwee ego ndebe ahịa ọkwana ya wụ ihe ịma aka ya nwata dibịa tinyere ka a hụrụ wee cheta okwu nna m gwara m na dike nọ na mba aba mba ọgụ na-ajụ na oruoro ya na onye n'obodo na ya burukwa n'obi n'ụbọchị amụ dike na mba ka a mụrụ ibie nna m na-eme ka o doo m anya na ihe dịkwa n'iche we obodo amụrụ ya na aha onye na-aza nna m na-agwa m n'eziokwu na mbụba na-agba ọgbọ n'elu ụwa n'ọkwa ọdụkọdụ epụta mgbe ọdụkọdụ ya ma gbaa ya ọdụkọdụ gbawa ahịa ọdụkọdụ ama goro o ji eme dike nọ n'obodo ọ dị ya ka enweghị ọdụkọdụ ya ma o jee na mba ọhụ ndị ka ya ike n'eziokwu Igbo nwere ụzọ m ọzọ na-eme na ama atụ ụtụrụ ọhụrụ dịka ọ dị n'oru omeghe ụzọ omeghe ọnwa ya ụbọchị akara aka maka ite ebune mmụọ wee ruo ya ka nna wee cheta na nna m gwara m agwa na zugbezuanụ m na ụwa n'oke osisi na ihe ukwu na-eme ụbọchị ahịa ukwu o ji emezu oke ahụ eri ude na-eweta ọtụo ngụga mmụọ na enunu ndebe ahịa obodo tụrụ aka nwere ndị ọ dị nso ọkwa n'ihi ka ndị dị ike n'obodo ndị nwere ohere na ewe oke ụbọchị ji wee were ọsọ were ije gbarajere na anọ ọba ebe mpịtị ya aghụrị agụ anya na enunu ndebe anyị nna m gwara m na agba akara aka isi ka eji ekwu ya nna m na-eme ka o doo m anya na agha akara aka anaghị eri nwa ngwọrọ mgbe o ji ruo ibido tọwa ya wee ebune mmụọ
nwata kara akpa akwụkwọ mgbọrọgwụ na-awụbeghị dibịa apprentice na-awụbeghị ọga pụta tọrọ ebune onye nwa sị na ọwụ dibịa na-ewere n'obodo na-eme ka o doo ya wee onye anya na-eji amansi were niwe ebune mmụọ na amansi dị ka ọgwụ mana amansi awụghị ọgwụ chaa chaa. Eziokwu ndebe anyị ọkwana ya ihe dị ebube nwatakịrị mere n'ọgbọ ọha ka ndị akpa obi hụrụ wee kụwa ya nwa ihe na-ekwu na ya wụ nwata awụọ na dike tiwere ebune n'ala. Igbo mụrụ nze m ọzọ kwana ihe ha na-eti ya nwata ka ahụrụ wee cheta okwu nna m gwara m na ebe a na-egbu mkpi na ihu anaghị adị ebune mma wee were ọnụma jiweke na ajụjụ ka m mara ihe ya nwata mere ebe o siri mejọ na ya weta ebune eji ekobe ya ihe. Igbo mụrụ nze m ọzọ ebe nna aṅa ntị ka m nọzi na-anụ ka ya nwata dibịa niwere ebune mmụọ a na-ekwu na ya wụ nwa atọghị ebune na usoro ya si wee tinye ya. Ọ na-ekwu n'ezie na ya kwuru na onye ọ naghị atọ ya wee ebune na ọ ya enye ebune iwu ọ dịtụọ na tebụl ebe edobere ihe wee sị ka njikere gụ nwa akwa ọkụkọ tiwara akị mgbe ị na-eniwe ebune a inyere ebune iwu ọ dịgoro na tebụl ka ọkwa aka ka unu ji wee kugoo ya. Ndebe anyị n'eziokwu ebe ọnwụ n'aka ka eji wee kugo ebune ahụ ọ dịgoro na tebụl ọkwa aka ka anyị eji wee kutuo ya. Nna m gwara m na ọka dị ochi siri rie n'ụkwụ ka o si arịtu anaghị eji eteriche enu gbara aka matuo amatuo. N'eziokwu ndebe anyị gerenụ m ntị n'onu akwa ọkọ tiwara aka wụsa ntị gị ka m gwa gị nke wezie. Nna m gwara m na ụzọ ọbụla na-amaghị akpụ ogene ya na-ewe gba anya n'ọdụ ọwụ na ịmaghị ka esi eniwe ebune ịma ihe wetọ ya ebune mmụọ ijuke na anyị nwa nna anyị na-esu ogiri ka anyị gosi gị iji anya kpọrọ. N'eziokwu akwa ọkọ tiwa aka na n'ọba gụchaa ntị gị ito ebune ọ dịkwana ka egwu suru gede ya wee egwu wee egwu mmụọ. N'eziokwu nwa m gedo ntị ka m kọrọ gị akụkọ ito ebune dị ka ọgụ anaghị achọ ọgụ mma gbakọta dị na ito ebune akwụkwọ ha ya wee isi mgba na onye jidere ewe isi ebe ọwụ na nwa jidere ebune n'ihu ọha gbunye ebune ka ọ pụ wee kụba ya ihe o doo n'obodo anyị na ọ tọrọ ebune ka esi atọ ebune n'ala Igbo n'ihi esi were ihe ruo rie nye n'ihi na ahụ ihe dike mere n'obodo a na-adịke aka ọ na-eme nne ya nwata anya eke ya ọkpọ ma mmadụ anaghị ahụ nwata na anụ o gburu akwa ọkụkọ wee kene ebube na ego ruoro nwa nyekene ya. N'eziokwu ndebe anyị nna m gwakwara m na omenala na-ebu eke ọkwara ihe ka m ji agwa akwa ọkọ tiwara akị na anọba na ọ sị na ya kwaghị enye nwa ebune ruo rie na ya enye nwata ya wee ego ruo rie. N'eziokwu ya bụrụ n'obi na mgbe emene jide ụgwọ na mgbe emene na ọ ya akwụ ya wụ ụgwọ o ji maka na ọ tara mgbe ebune ji ibi ụgwọ ma ya wụ ụgwọ nọkarịa ọdụ ọwa dike n'afa maka na ihe mmụọ ka a na-eme mmụọ na mmadụ mana o ji ya wụ nwa ụgwọ. N'eziokwu ndebe anyị gerenụ m ntị n'onu akwa ọkọ tiwa akị na amara gụcha ntị ka m gwa gị nke bụ eziokwu. Ndebe anyị okwu a na-asa anya wa ọkụ na ekwu ya akwa ọkụkọ o doro m anya dokwa egwu nwa na onwe gị anya na iji ha ọgwụ ma ya hụzie nke eji eniwe ebune n'obodo. Ọkwa n'ihe ka m ji agwa gị eziokwu na ihe ji biri n'ọkwa na amansi ka ọwụ na nna m gwara m na amansi yiri ọgwụ mana amansi awụghị ọgwụ n'eziokwu nna m na-emekwe ka o doo m anya na amansi na ụkwa dike na ana na ọgbọ ọgụ na-asị gị akwa ọkụkọ wepụke n'aka na amansi ugwugwu wee dịrị gị. Eziokwu ndebe anyị gerenụ m ntị n'onu Igbo mụrụ nze m ọzọ nna m gwara m na anaghị eji ebuka m ibu anyị ikpo nsị akwa ọkọ tiwara akị na anọba gụchakwa ntị gị o doro gị anya dokwe mụnwa anya na ị na-anụ ihe mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-ekwu n'ime ọhịa na eziokwu na iwu dibịa ọdịnala na ike ị na-akpa akpa wee obere ike ị natara n'otu abara aba ma ndebe anyị o dokwara anyị anya na ihe otu a na-aba aba n'ọkwa na weta isi were isi ihe dị na ya na-agwazigo akwa gị ụcha ntị ka arụbara gị bi m n'ime gbara gị afa na ahụrụ m ka ndị otu gị a kwụpụrụ gị n'ọkụ gbanyụọ maikrofon obodo ji anụ onugwu ewere flag gị nye onye ọzọ ọ wụrụ ka i siri zụọ ka ahịa n'aka ahịa a na-ajụzi m akwa ọkọ ka nọzikwe na ya anazighị anụ onu ya ọ na-akpụkwere ngwa. N'eziokwu akwa nwa onye ọba gụchaa ntị ka m kọrọ gị akụkọ agwabụgo ngụ na ọ na-eme onye gbawa mbụba moto ruo mbụba n'obodo ndị gbara mbaru ewere ka akọ ka o si agba mbụba akwa nwa onye ọba odogwa anya n'ihe a mere ugbu a na itorubeghị ịgba mbụba n'obodo n'ọkwa n'ọnụ ka iji egbu ọjị na-asị gị rikpo n'okiriko n'eziokwu ka m ghara ịgba ama mba maka na nwa ara agba asụghị nsụsụ ọ gbaa ama mba n'ezie. N'eziokwu Igbo mụrụ nze m ọzọ gụchaa anụ ntị unu ka m kọrọ unu akụkọ. Nna m gwara m n'ezie na ọgwụ ihe aka mere ka ọwụ ọ na-agwa m na ihe aka mere nwere ike ịgharịpụ dike n'ọgbọ ọgụ ọkwa n'ihe ka m ji agwa ndị a na-etu ọnụ ọgwụ n'obodo na unu wezanatake n'iru unu. N'eziokwu na dibịa gwara ọzọ na ọzọ gburu dibịa ka ịma nke a ịma nke ọzọ ike dị n'ịgha n'ịgha obu ji egbu agwọ n'obodo onye ọbụla zuke n'ike na chika dibịa agwọ ọgwụ. N'eziokwu ndebe anyị gerenụ m ntị n'onu
Igbo mụrụ nze m ọzọ weta ntị ka nkọrụ na akọ nna m gwara m n'eziokwu eziokwu na ọ na-eme ọgwụ dike tụkwasara obi ghacha ya n'ọgbọ ọgụ ya ụdike achọba ihe ọ ga-aghọdo aka wee hichaa ihere juru ya anya. Igbo mụrụ nze m ọzọ ọkwa n'ihe ka ọgwụ akwa ọkụkọ tụkwasara obi wee n'iwe ebune mmụọ ji wee ghacha ya n'ọgbọ ozuzu. N'ezie ọ ga-adozi aka ka o were ndị izu ọgụ n'ihe mewe onye wee hichaa ihere juru ya anya. Ọ na-ekwu na ebune atọrọ na ndị izu ọgụ mgbe gboo n'ọfim ka ejiri ya atị na omegha eme wee na-ajụgụ akwa nwa onye ọba kedu ikene mgbe a mụrụ gị iji aka akụkọ ka esi ete ebune mgbe gboo na izu ọgụ n'ihe eme. Ọ dịka dibịa okorobịa ji ọja agba afọ ebe gburu pụnataba na eziokwu ndị be anyị gụcha anụ ntị unu. Nna m gwara m na mmadụ anaghị agwa ara tọrọ ya. Nna m na-eme ka o doo m anya na akụkọ ọhụụ na karịrị mmadụ na ọwụ ya okenye nna agwaghị akwa n'ezie na isi eke na agụgọ ji ujukene nna gị maka na o doro m anya na nna gị ka ya awụ nwata mgbe a tọrọ ebune na anụ izu ọgụ n'ihe emeghe onye. Igbo mụrụ nze m ọzọ ebe a na-eje ete ha aka ebe a na-eje adịghị n'oru akwa ọkọ tiwara akị ọ dịwakwana ego ka atọ ha ebune n'ezie ije ju ekene mmadụ dị ka ọkụka nwa ọrịwa ọzọ na be ndị mmụọ ka esiri tee ebune ma ọkwa na-ejiwa akwara ọgụ ụkpọdo akpụ enyi ka esiri tee ebune na be mmụọ na-agwa gị n'ezie na anyị ekwe na ndị tọrọ ebune anwụchaana a na-ekwu na ha wụ ndị dike wụzi ndị ụjọ n'obodo. Anyị ekwekwenụ maka na Ojukwu jere agha Biafra anwụọna ekwu na Ojukwu ejeghị agha n'onye ụjọ ka ọwụ nwata mechie ọnụ. N'eziokwu ndị be anyị wụcha anụ ntị unu ka nkọrọ unu akụkọ odogwu m anya na onye ọ na-agbawara ara ọgwụ ma ọ bụ ara dike n'ala Igbo ma ọ na ọkpụbeghị ha n'izu ọgụ n'ihe meghe onye aha ịma na arịa ka nọ n'ụlọ na arịa apụtabeghị ahịa. Igbo mụrụ nze m ọzọ ọkwa n'ihi na izu ọgụ n'ihe mewe obodo mụrụ mbụba mmụọ dịka obodo nwere mmadụ nwee ego ka eji ikpuru anyị n'ọnụ n'ihe gbasara mgbọrọgwụ mana asị m na ụwa m ụwa asaa na anyị ma wuo onye ndị izu ọgụ ma gụwa akwa ọkọ tiwara akị na anọ ọbagedon m ntị n'onu ka nkọrọ gị akụkọ. Nna m gwara m na ọ na-eme nwata rie oke ọkpa gbara ahụ ọhụ Ezekude na ọrọbị ya anya ori Ezekude na ọhụ Ogwumaga na ọrọbị ya anya ma ori ha na Ogwumagana uberube a na-eberi ihe ọkwa n'ihe ka m ji na-agwa gị na ịghọrọkwa ara ama nsị ihe na-aghọ bata n'izu ọgụ n'ihe emeghe onye egosi gị na mmiri ọkụ na-egbu mbe. N'eziokwu akwa nwa onye ọba esi na iwu PPP power pass power mana ka m mee ka o doo gị anya nsịkọ ya echi eze wụkwa n'obere mmiri mgbe ọ na ọbara osimiri mmiri erie ya agbakwụrụ ụkwụ na n'izu ọgụ n'ihe emeghe onye isiwekwa agụ ga-epụta na nkwachi kwuo na ihe ụdike ka ihe ike meghị n'obodo na ukori ọcha na-abụ. N'eziokwu Igbo mụrụ nze m ọzọ gụcha anụ ntị unu ka nkọrọ unu akụkọ nke bụ ezie ka m na-agwakwa unu na anazikwa ha atọ ebune na anụ izu ọgụ n'ihe emeghe onye ugbu a. N'eziokwu ndị be anyị obodo emepegwa anya n'ihi ihe ike na-eme n'obodo ma atọcha ebune mgbe gboo ọkwa n'ihe mere na anazi ha atọ ebune ugbu a mana ihe agụ ji eme ire ka dịkwa ya na mbọ. N'eziokwu onye siwe agụgọ ọ bịa hụ n'anya. Igbo mụrụ nze m ọzọ izu ọgụ n'ihe medịkwa n'ike ma dị ebube agụ anaghị asị ire nna ya asa mana anyị anaghị eme mkpọtụ aha iwe onye achọsịna m ọkwa n'ihe ka m ji na-agwa ndị ofeke dibịa ndị ọdịka dibịa ndị nwata dibịa na-amaghị ihe mgbọrọgwụ na-amaghị ihe mkpa akwụkwọ jere nata ncha ike na otu abara aba were bata obodo na-ebu amansi ana m asị unu hikwa aka n'anya na ọdịnala na-ebu eke onye si chi ya egbunie ka ya egbunie onye ahụ ejikwa n'aka ya were egbuo onwe ya n'obodo. N'eziokwu Igbo mụrụ nze m ọzọ otu okwu anaghị adị n'ụka mgbede. Nna m gwara m na ofu mkpụrụ okwu na ozuo nne onye ma ihe ọkwa n'ihi ihe ka m ji na-agwa nke nwanne sị na ya ji akwa wee tiwa akị na anọ ọba dododo na ọ mara asụ ya sụọ n'ikwe ma ọ ma ha asụ ya sụọ na apata ya ọkwa nọ n'obodo na-agụ ụbọchị ọnụ agbacha ọsọ anyị agụọ maịlị. N'eziokwu ndị be anyị mụ na okoro ọzọ ji ọzọ enwere m ọgbakọ ndị ọgbọ nje n'ime osimiri anyị ma bịa ka nnawa kene ọ dịka dibịa okorobịa ji ọja agbara m aka na-akpọ mmọnwụ. Ndị nwoke bịa bụrụ ekwe ha unu afụgoni anụ unu ewelego aka unu nene unu nwa ejizi aka unu wee kpọọ rizọtụ maka na okwu anụnwa a na-ekwu kemgbe ọ na-eyizi ya eyi ọ na-akpọgozi ọ na-alụzi ebe ọ na-akwesịghị ilu elu m na-emele ha aka obi ya onye makwanụ na onye omejọ ma o nwekwa akwa oside mụnwe eteghịgo anya si na by now ekwesịghị ikpe obere nwa o gwuru na enyeghị ya ego akpọ obere nwa yọọ ya mgbaghara n'ihe etiri ya akpọọ ya yọọ ya maka na
onye ọbụla na-etikwana mkpu ma ebe ozi etiri mkpu mụnwa na-eti mkpu sị na oke anyị akwetego na esi na ya evoku dị ibido ka ọ gbadata ihe etikwa na obele nwa anụnwakwanụ nwa mmadụ ka ọwụ ihe etiri ya akọkana ya nọ akpọziana ya ayawu ya biko si oke nna welenụ 500,000 wee jee gote n'akwa gị adọka welenụ nke a jee ṅụọ mmanya were nke a wee tụọ mmanya n'ime mmụọ gị ji kwesị ọ bụ mmọnwụ ya wee bịa itinye ya ihe etinye mmọnwụ ya efukwa eziokwu si kwuonụ biko nụ okwu a nwezi ka o si aba okwu a nwebụghị okwu a anyị kwesịrị ịdị na-ekwu kịta ya kwesịrị ịdị na-ekwu kịta ka anyị esi tụọ elekshọn ka anyị esi tụrụ Peter Obi akwụkwọ ka anyị esi mobilize ya ndị mmadụ ka ha debute ndị INEC ka ha bịa ndị mmadụ na-achọ PVC ha aghara enweta mana hapụ ihe anyị na-akọ ihe ọzọ ngwanụnụ okwu ebiena na mgbagbu Igbo ekenekwa m ụnụ ka ọ dị na mgbọsị ọzọ onye ọbụla were akọ n'uche na-eme ihe ka ọ dị